ama m na unu anụgo ka a na-akpọ ana edo maọbụ edo Nnewi maọbụ nkwọ Nnewi, edo Nnewi, nkwọ Nnewi na obi ka anyị batara n'ụbọchị taa ka anyị mara kenelu ife mmelu o ji aza edo maọbụ akpọ nkwọ Nnewi etinye ya edo. So nna anyị ndewo Ifiọma, kedu ebe anyị nọ? Ịkọwa na-edo Nwambala ka anyị nọ. omenala Igbo. Okay. Emegharịtago m anya fụ obi dị iche iche, enwekwuru ụlọ ndị ochie dị n'azụ. Biko ị nwere ike ịkọwatanwuru anyị n'ụlọ niile a dị ebe a, nke nọ n'azụ na nke a, kedu nke bụ obi? Nke a kịta anyị nọ na bụ obi, nke a ndị ọzọ dịgasị n'azụ ugbo ebe onye na-efe mmụọ na-ebi. Ọhaneze unu anụghị ya na dịka ọ dịbara n'ehe gboo na onye na-efe mmụọ na-ebi na ngwuru mmụọ dịka o si wee dị. Nna anyị nwere ike igosi anyị ya bụ ebe onye na-efe mmụọ nọ ka anyị fukene ya, ka anyị jee ka o gosi anyị ebe onye na-efe ya bụ mmụọ na-ebi dịka ọ dị n'ehe gara aga, n'ehe gboo tupu ọgbara ọfụ wee bido. Ka anyị gaa ndị be anyị, unu afụghị nọ ebe a n'ehe gboo onye febulu mmụọ a nke fere ikpeazụ, ọ na-abụ onye pụta ọlụọ unu nke ya, onye pụta ọlụọ unu nke ya. Onye ikpeazụ fere edo Nnewi a na-akpọ eze Ifeka ibe ya nwawa onye ikpeazụ fere edo wee bata n'okwu edo ebe a wee ebe ikpeazụ obi ya bụ ụlọ ya, ebe a ka e niri ya. Ọ na-abụ onye na-efe edo nwụọ enye ya n'okwu edo, ebe a ka e niri ya. Onye fechakwala edo bife ezi Ifeka ibe fere achọkwa ejekwa ngosi ụlọ ebe o biri. Ebe obi dịkwa n'azụ ebe a. Ọ dịkwa n'azụ ebe a. Nna ya eweli iwe, nwee ike ịkọwatara anyị ife dịka aha one ka unu anọgoro? O tee na nnukwute n'aka nnu na onye ferie n'ife ọ dị 113 years wee nwụ. Ọhaneze unu anụgo n'elu na ọ na-adị mma onye luo onye akaba ahụ ka ọ narụgodo ụlọ na obi nna ya jee juke na ajụjụ otu a ka esi eme ya na edo Nnewi. Enwere ike ịnaruo n'obodo gị ọ bụrụ na onye na-efe mmụọ anaghị ebi na ya bụ okwu alụsị. Unu n'anya unu ya afụ na ụlọ a emego ochie na onye feri ndị nna nna anyị ha ferie ehe gboo, maka ọ na-abịa adụzi ife mgbagwoju anya ifu ndị ichie kịta, ndị okenye kịta ịjụọ ha maka alụsị fasị gị na arụsị adịghọ n'ala Igbo na famali ife bụ alụsị, mana ọ weziri m anya ka esi egosigasị m ebe ndị gboo gboo fere alụsị biri. Dịka ọ na-akọwa na enwekwara ụlọ ọzọ na onye bata, onye ọbịa ka o luru ibu ya bụ ọkọ bata ọ lụọ ụlọ nke ya. Nke a ka bụ nke akwụ nke na-adabeghị. Nna anyị nwee ike igosi anyị onwe ife dịka mpata na ife ndị gboo ji wee nọdụ n'obi a? Ọ dị n'ime ozu bụ mpata ndị febụrụ ya mbụ ji wee fee, mana o zughị ezu ebe a. O nwere ndị ochie dọ n'ime, ndị ochie wee ife dọ n'ime, mana nke a bụ ise dị n'ihu ebe a, mmadụ ise nke adabara nke ha ebe a. Ọ ka nwekwara nke dị na-enete edo na ebe a wụ edo Nwambala. Ọ ka nwekwara ndị ọzọ ka dị na-enete edo. Nke a dị ebe a kịta anọ n'ife karịrị ebe 200 years. Nke a nọ na ha ncha niile enwebeghị nke adịbụghị up to over 400 or 500 years otu a ha si wee durugodo ebe a, mana ndị ochie fegasịrị ya na nwegasịrị ebe a dọnyere oche ha n'ime nkolo ahụ. Nna anyị ndewo, ị na-akọwa na mpata elugo ife dịka 200 years. Ọ karịa na 400 years. Ma nke anụnwa dị ebe ọ karịa na 400 years. Ndewo. Na ị nwee ike ịkọwata ma afụcha m ndị ichie eyinyechara aka, ị nwee ike ịkọwatalụ m ife nke bụ na ife nke na-alụ? Ịma na Igbo na-agụ afịa n'anụ ụbọchị n'anọ, na-enwere eke, enwere orio, enwere afọ, enwere nkwọ. Eke bụ oke ụbọchị, mana izu ndị Igbo na-ebido n'afọ. Nke a wụ nwa afọ, nke a wụ nwa nkwọ, nke a wụrụ nwa eke, nke n'iwu nwa orio. Nna anyị daalụ. Biko enelu m anya na mpaghara wee fụ nnukwu nwaanyị ebe ọ nọ. Ife dịka aha one ka nnukwu nwaanyị a nọgoro n'oche ya? Mmagụta nwunye ọnụ maka na m ka wụ nwa
n'ọdụbago wee mụta nna m mụta nna nna m dịka ndị gboo si fourth wee kọọ. generation m fifth generation m enweghị ike ịkọwa m otu o si wee dụrụ O wee ka dịkwa ọfụ etu ọ dị. otu a ka ọ dị nọ mmụọ ka ọ bụ na ọ bụla mmadụ. Ndị be anyị unu anụ gị ya, ọ kọwakenara anyị si anyị na ndị ichie anyị fụrụ ụdụ mmadụ ịnọ na ọ dịka esi agụ ya na ọnụ n'ọgụ Igbo Eke, Orie, Afọ, Nkwọ, na mfuwu nwa Nkwọ, ofu nwa Eke, ofu nwa Orie, ofu nwa Afọ. Unu afụnanya ya na ndị gboo debechakwana anyị ife niile ka ọ ya adị anyị mma, kama na anyị bụ ụmụafọ ndị ka na-etonite etonite. Ndị gboo tụrụ ilu si na aka dị onye mma ya tinye n'isi ya. Anyị wụ ụmụ ọgbara ọfụ tonitezielu buruzie aka dị anyị mma tinye n'isi ya. Nna anyị na-akọwa na a ka nwere ebe ọzọ Edo nwelu mpaghara. N'ebe a nọ kịta wụ Edo Nwambala wụ anọ na anọ ebe a abalị ịsaa nke ya eme nke ịsatọ ije n'ebe ahụ. Ebe ahụ na ọ dịka ụlọ ụka ya, ebe ahụ ka a na-akarị ya ụka, mana ebe a ube ya maka na ebe ahụ ọ kwụ ọtọ mana ebe ọ na-ana iji gosi na ọ na-awụ ojeruo ebe ahụ orukwa oge ọ ya chi naka na ọ natakwabe na mmadụ ahụ akwụ ọtọ be ya nya ka o ji wee kwụrụ ọtọ ebe ahụ, ma n'ebe a nọ na-ana maka mmadụ na-awebata be ya ọ nọrọ ana. So na anyị ejekwa n'ebe ahụ ọ na-anọ, ebe ahụ ọ nọwụ dị na Nkwọ a na-akpọ Nkwọ Edo Nnewi, na-agba Edo Nnewi. Ebe ahụ nya ka ụfọdụ na-akpọ ife sọrọ ha nụ, ụfọdụ na-asị n'ọnwa anyị Imo ife ebe ahụ wụ enete Edo a nwụnya ka a na-akpọ Edo Agbaja Nnewi, nyawo Edo Nnewi. Ebe a na-abọsị ọkwụ abalị ịsatọ ahụ ndị Igbo nwere abalị ịnọ na-awụ ụkpọrọ Afọ, Nkwọ, Eke, Orie, ọwụrụ ụkpọrọ. Afta Orie ahụ enwekwa afọ ọzọ ya aha nya ya awụ Afọ ọkwụ, nke ọzọ sie na awụrụ Nkwọ ọkwụ, nke ọzọ sie na awụrụ Eke ọkwụ, nke ọzọ sie na awụrụ Orie ọkwụ. Ọwụrụ abalị ịsatọ ọwụrụ izu ndị Igbo o wee zuo ezuo n'Igbo na-agụ ahụ na-agụ ụbọchị ịsatọ, ha agụ ụbọchị ịsaa, ha agụ ịsaa. Nya ka Igbo ji weru na Igbo na-abịa ewere ife achọ inye mmụọ ife, enyeghị ife na-abụ enyeghị ife ịnọ, enyeghị ife ịnọ enyeghị ife ịsatọ. Otu a ka a ga-esi were amajiri ya maka na nwa ahụ bụrụ akwụ nke ọzọ esokwa ya na aha enye mmụọ ofe ife na ewere ebuo eweta na ebuo wee were ịnọ, ewere ịnọ tii na ịnọ o wee were ịsatọ. Nna anyị ndewo. Ndị be anyị unu anụghị na aka ji ọfọ kọwara anyị na ọ ka nwere ebe ọzọ nnukwu nne bụ Edo Nnewi nwere mpaghara, na ọ bụrụ na abata n'obi a wube ya nọ n'ana unu n'anya ebe unu ga-afụ ebe ọ nọ ana, mana ọ bụrụ na eje na mpaghara ebe ọzọ ebe ọ na-apụ obi wu obi ya, ebe ọ na-eje ezu ike na ilu ebe ahụ na ọkwụ ọtọ, mana na ịpụta ebe a nọ n'ana na ife o ji detu awụ na ọ na-awụ mmadụ jee n'obie jee gagharịcha ọ bata na mpaghara bie ọnọdụ ana zuo ike. Ọnya ka unu ji fie o ji wee nọdụ ana ebe a, na ọ sị na ọ ka ya akpọjekwa anyị ka anyị jee fụ ebe ọ kwụ ọtọ. Nna anyị ndewo, na-eme anya wee fụ kedu ife a na-akpọ nke a, ọ ekwe ka ọ ikoro? Akpọ ya ụfọdụ na-akpọ ya ekwe, ụfọdụ obodo na-akpọ ya ikoro, mana ekwe obi ka ọ wụ nọ nnukwu ekwe dị n'obi, maka na obi isi na ekwe ahụ ebu isi, ekwe ewe aka ka ọ na-ebu, mana nnukwu ekwe ka ọ wụ ekwe obi ka ọ wụ ekwe Edo, maka na ejiri oke ekwe akụ akụkụ na oke ekwe ka ọ wụ. Nna anyị daalụ. Aha one ka anya bụ ikoro nọgoro, ị nwere ike ịkọwata nwa? Enweghị m ike ịkọwa nwunye nụ, maka na nna m mụtara nna m anyị akọwa nwunye, maka na anyị pụtara ụwa fia nọ nke ndị ochie ahụ debere anyị nwa nọrọkwa nya ka ndị ụka ji asị na ndụrụ na ha ya dị eme ndụrụ ga ndụ, asịghị na nwa mụta nwa amụtakwa ibe, mana mma agụniri gị ahụ maka na ọ mụrụ m amụ, ọ mụrụ nna m amụ, ọ mụrụ nna mụtara nna m amụ. Nna mụtara nna m o bikwara n'ebe o bikwara n'azụ bee dịkwa n'azụ ebe ahụ kwa ka e liri ya, maka na ọ na-awụ n'oge mgbe a na-emebi ya n'okenye, mana emechazi elu ọ dịkwazie ọdakwa ịghara emegha ndị ụka kazie nkụ, mmụọ were aka kwuwere onwe ya ọnụ ya n'ọkwụ nya ka o ji wee dị otu a.
na mụ nwa na onwe m na-agbagokwa n'azụ epụọ n'ihu ebe nikede ya afọ ebe m ghasara aja ahụ m ghasara ebe ahụ aja m ji were arụ ụlọ nna arụ ụlọ n'azụ na m kwadoro ịrụkwazi ụlọ nke m ka m wee birikwa ebe ahụ otu ndị ochie si ebi nọ na-awụ onye pụta n'okwu edo ọrụ ụlọ biri ọnwụọ enye ya ebe a ebinie ya ebe a nọrọ ebe a kwa ya akpacha ya ebe a ndị ụmụ ya chọzi ịnọba ejekwaba ya ma na nke ahụ wụ celebration na ha na-emezi ife doro ha n'onwe ha ka ha na-emeziri. Nna idewo daalụ. Ndị be anyị ụnụ anụgo ya, ụnụ anụgo ya anụ na nna anyị na-akọwa na ikolo adụ n'obi a na nna mụtalụ nna ya enweghịkwudo ike ịkọwa ahụ one ya bụ ikolo nọgoro na nwa mụta nwa amụta nwa. Gị bụ onye na-ene anyị anya jekene n'obodo gị ndị bụ ụlọ ka debere ife ndị mgbe ochie ji biri maka na ọkwanụ ndị be anyị si nọ na-abụ a na-akọrọ nwata akụkọ a na-egosi nwata awọ n'ikpo okwute ị na-atụrụ ya aka kaba ahụ na kene n'obodo gị ka ị malụ ebe edozidewelu gị nwa bụ onye inyekwana aka wee dozipụ maka na ọ dịzị ka anyị si na ife anyị bụ ụmụafọ Igbo nwelu na-akwado ifichasị ka anyị si otu a wee tinye ya. Anyị ga-agabazi na mpaghara Edo nke ọzọ ebe Edo na-apụ obodo ebe ahụ wee ebe ọ kwụ ọtọ ka anyị jee fụ ya dịka ọ gwara anyị na ebe a wee ebe ọ na-ezu ike na ọ ya kpatara o ji nọrọ ana ebe a ka anyị jekene n'ebe ahụ ka anyị fụ ka ọ